Ee, biko, onye ụka, biko, na-enye ndị ọkụ nye AIU. No problem, no problem. Well, we got to go. My God, my God. Don't worry, don't worry. I know. Onye ndị biko. Biko, ọ bụrụ na ị nwere onye na-abụghị onye akpọrọ n'ebe a, ya wenye aka elu ka anyị ya ọcha ruo ụlọ. Ebe onye akpọrọ, ọ bụ onye na-abụghị onye akpọrọ, ya wenye aka elu. Emeka, ọdịnaya my friend from Osina, ya nye ndị nwoke na Osina. Biko, ebe onye Anambra ma ọ bụ onye Ebonyi Steeti ma onye Abia Steeti nọ n'etiti anyị ma ọ bụ onye Oriana, ndị Oriana na-akụ ụkwa. Onye ebe ewe ya, onye ụmụlọgwụ, mgbe ya onye ụmụlọgwụ ọcha igwe ya were. Ngwa gbagọta ezigbo. Ee, ewere nke ọgụ. Ngwa bịa nwa. Akụsinachi, my prince, ọ na-aga. Oh, na nke maka ọsọ ya. I put it for you. Hello, biko. Ndị ejima, ice, ice, ice. Biko, biko, okwu awaara ya ọjị. Ee, biko, okwu awaara ya ọjị. Biko, anyị m a-like ka ndị otu nọ n'etiti anyị ka ọ nọ bịa kọta mmanya mmanya dịka okwu ka o wee nnukwu ọjị. Then, enyekwere ndị ichie, ndị mbụ na ndị egede mmanya, tọpụrụ na mmanya na dịka okwu ọkwanye ọkụ. Ehe. Biko, na-adị fast, na-adị fast, na-adị fast. Ọ̀nà ya. Anyị egwu ka a na-eme mgbagbo egwu. Biko, onye camera nọ n'etiti anyị, onye photographer, biko, ihe a na-eme kịta ahụ dị na tradition, ọ kpọrọ ị na capture everything. Biko, ekwesịrị ịdị mmadụ abụọ ga na-akụ mmanya. Mmadụ abụọ.